na ụdị nwa ahụ nyere anyị ụdị ọgọ nyere anyị unu ile anya unu ga-ahụ na anyị na di ya mara ị ga-asị na anyị mụrụ ha ha yiri otu ndị ọbụla Chineke kọkọrọ ha na-eyi otu Ezie Nnamdị ịbatara ahụ ezi ndị nwere ịhụnanya ndị na-eji aka aka nna di papa ukwu anyị nọrọ 140 years ọ bara nọ na 135 dara nọ 125 anyị na-enwe anya ga-erukwa ya otu n'aha Jizọs enwe na ihe ewu udu mmanya ịtara dị ego n'ụbọchị taa ọ dịghị fọsịrị gị dịghị ka sịrị gị gawa ijiri obiọma gị chebe ka onye na-alụ chi na-enye nwa nwunye wa ahụ amaliona ọnwa nwere nsọpụrụ ebe nne na nna n'ụmụ ojii na Anambra nwe onye ga-ete anyị anọtụla mkpọchi ma ọ rịpọt ewedera omebe enwe na-aga ịkpara amaghị ya abịa ọ ga-adịrị ụlọ mma ụnụ ga-amụ okoro ụmụ ụnụ ga-azụ ụzụ ụlọ ụmụ azụzi ụmụ na-azụgharị onye n'aha Jizọs enwe na-akpatie anyị ga-eji oge ala gị ya na-adịla Chinenye nwa ga-ewere mkpụrụ ọjị a were kee ndebere adị ikpere gị obiọma gị ịhụrụ oche ọjị a ọhụrụ dị oke ndị ụmụ ọba ndị ọga anyị ndị jiri udo were bịa udo ga-efu n'ihi na ọjị wu udo ịhụnanya ọ ga-eji ewetala ebe ndị udo dịrị unu mmiri onwe na-ekwe okwu ebe taa nwa ada ezi nne wee ji aga mba adịghịde ọbaji igbo oji achị oji aka efotere adịghị nwere nwere dị ụmụnne hụrụ n'anya ụmụnne ji hụrụ n'anya ọ dịghị ekere nyewa ụlọ na ebe ana m arụ na judiciary ajekọt klas ihe ndị anyị na-ebe ahụ ihe anyị ji chọọ nwaanyị mma ọnya anyị na-eji na-eme wee soo di na-achị na-enyere ezinụlọ nwa ụnụ wedere ihe ụnụ ga-ahụkwa ụnụ lere anya ụnụ ga-ahụ na Chineke agọzie ihe ịlarịla ịmara n'osiri iche gị gịnị eji atụ gịnị mụ na Jizọs enwere ihe na-ekwu enwere ụmụntakịrị gara ahụ ime anyị ụnụ ga-amụziri iji anọ n'okpuru di gị nna dị were ke gị ị ga-aga zụta nwa dị mma were nye nwunye gị mezie nwunye gị anya ekwekwela ebe ahụ o jiri onwe obi mmakụ onwe obi ime biko adịghị Jizọs Kraịst ga-awe isi oche akpọ Jizọs n'oge onye m si gbawere asụrụ mma na jọpụta ile ngakọrọ na ya kala ka o kwuru ekwu enyi m nwoke yara mfe nwunye ego ya nọkwara n'ụzọ ọgụọ 8 regakọ 8 ya jụrụ nwaanyị ga-ere nwa di ya ma ọwụ mkpọbi kela nọrọ ga ya eti kufe ya lụọ biko na yiri bịa taa ọhụrụ mara Chineke ọrụ nna na nwanna m ọzọ na-egbu onye site n'eme n'ahụ nna what can I say to me? Let them put a father in Jesus' name. Now, na words, na more for 10 minutes.